Akwụkwọ Joshua, isi nke 11. O ruo, mgbe Jebin bụ eze Hezọ nụrụ ya, na o zigara Jobab bụ eze Madọn, zigakwara eze Shimrọn, zigakwara eze Akshaf, zigakwara ndị eze ndị nọ n'ugwu, bụ n'ugwu na n'Araba nke dị na ndịda Kinerọt, na n'ebe dị ala ala, na n'ebe niile dị n'elu nke Doa n'ọdịda anyanwụ ozi. O zigara ndị Kenan n'ọwụwa anyanwụ na n'ọdịda anyanwụ, na ndị Amọraịt na ndị Het na ndị Perizaịt na ndị Jebus n'ugwu, na ndị Haịvaịt n'okpuru Hemọn n'ala Mizpa. Ha wee pụta ha onwe ha na ọmụma ụlọikwu ha niile tinyere ha, bụ ndị bara ụba dị ka aja nke dị n'ụsọ oke osimiri n'ụba, ha na ịnyịnya na ụgbọala bara ụba nke ukwuu. Eze ndị a niile wee zukọọ, ha wee bịa makọọ ụlọikwu ha na mmiri Mirọm ibuso Izrel agha. Jehova wee sị Joshua, Atụla ụjọ n'ihi ha, n'ihi na echi dịka na mgbe a, mụ onwe m ga-ara ha niile nye ka ha bụrụ ndị e gburu egbu n'ihu Izrel. Nkwonkwo ụkwụ ịnyịnya niile ha ka ị ga-ebipụ, ọ bụkwa ụgbọala niile ha ka ị ga-esure n'ọkụ. Joshua wee bịa na ndị agha niile imegide ha n'akụkụ mmiri Mirọm na mberede, wee dakwasị ha. Jehova wee nye ha n'aka Izrel, ha wee tigbuo ha, chụkwa ha ruo Zaịdọn bara ụba, rukwa Misrefọt-maim, rukwa ndagwurugwu Mizpa n'akụkụ ọwụwa anyanwụ. Ha tigbuo ha ruo mgbe ọ dịghị onye fọdụrụ ha hapụrụ ha. Joshua wee mee ha dịka Jehova sịrị ya. O bipụrụ nkwonkwo ụkwụ ịnyịnya niile ha, surekwa ụgbọala niile ha ọkụ. Joshua wee laghachi na mgbe ahụ, were Hezọ, were mma agha tigbuo eze ya, n'ihi na Hezọ na mgbe gara aga bụ isi alaeze ahụ niile. Ha were ọnụ mma agha tigbuo mmadụ niile nke dị n'ime ya. Ha wezugara ha ka e bibie ha. Ọ dịghị onye na-eku ume fọdụrụ. O sure Hezọ n'ọkụ. Obodo niile nke ndị eze ahụ na eze ha niile ka Joshua weere. O were ọnụ mma agha tigbuo ha, wezuga ha ka e bibie ha, dịka Mosis bụ ohu Jehova nyere iwu. Naanị obodo niile nke Jehova nke na-eguzo n'ọbọ ha, Izrel esureghị ha ọkụ, na-agụghị Hezọ naanị ya, nke ahụ ka Joshua surere ọkụ. Ihe nkwata niile nke obodo ndị a na anụ ụlọ ha, ụmụ Izrel lụtara ha n'agha nye onwe ha, naanị na ha were ọnụ mma agha tigbuo mmadụ ọbụla ruo mgbe ha kpochapụsịrị ha. Ha ekweghị ka onye ọbụla na-eku ume fọdụ, dịka Jehova nyere Mosis bụ ohu ya iwu. Otu a ka Mosis nyere Joshua iwu, otu a ka Joshua mekwara, o wezugaghị okwu ọbụla n'ihe niile nke Jehova nyere Mosis n'iwu. Joshua wee were ala ahụ niile bụ ugwu na Negeb niile na ala Goshen niile na ebe dị ala ala na Araba na ugwu Izrel na ebe dị ala ala ya, site n'ugwu Halak nke na-arịgo ruo Sia wee ruo Baal-Gad n'ime ndagwurugwu Lebanọn n'okpuru ugwu Hemọn. Eze ha niile ka o were tigbuo ha mee ka ha nwụọ. Ọtụtụ ụbọchị ka Joshua busoro eze ahụ niile agha. Ọ dịghị obodo nke mere ka ha onwe ha na ụmụ Izrel dị n'udo, ma ọ bụghị ndị Haịvaịt na ndị bi na Gibiọn. Ha niile ka ha weere n'agha. N'ihi na o sitere n'aka Jehova ime ka obi ha dị ike izute Izrel n'agha, ka o wee wezụga ha ka e bibie ha, ka ha wee ghara inwe amara, kama ka o wee kpochapụ ha dịka Jehova nyere Mosis iwu. Joshua wee bịa na mgbe ahụ bipụ ndị Anak ahụ n'ugwu, bụ n'ime Hebrọn na n'ime Debịa na n'Anab na n'ugwu Juda niile na n'ugwu Izrel niile. Ha na obodo niile ha ka Joshua wezugara ka e bibie ha. Ọ dịghị ndị Anak fọdụrụ n'ala ụmụ Izrel, naanị n'ime Geza na n'ime Gat na n'Ashdọd ka ha fọdụrụ. Joshua wee were ala ahụ niile dịka okwu niile si dị nke Jehova gwara Mosis. Joshua wee nye ya Izrel ka ọ bụrụ ihe nketa, dịka e si kee ha n'oke n'oke dịka ebo niile ha si dị. Ala ahụ wee rapụ ibu agha dị jụụ.